This message is for Governor Soludo. Governor Soludo, anụrụ m ihe kwuru na ndị mmadụ pụtasịwa bịa zụwa afịa on Monday, which is good. I'm in support of it. I'm not against ndị mmadụ ịpụta zụọ afịa on Monday. Mana ịma ona aisinolo, ịma ihe na-aga n'obodo a. Ịma the problem of this sit at home bụ maka Nnamdi Kanu. And ịma na ọbụna Nnamdi Kanu apụtala o sike ike ka afịa na-azụkwa n'Igbo land every Monday because of onobodo si wee dụrụ right now. Governor Soludo, ịgwa ndị Anambra bịa zụwa afịa on Monday is like you are telling them ka ha baa n'ọfịa na-akọ nri without ịsụcha ọfịa. I have said it before. Before is ndị Anambra bịa zụwa afịa on Monday, ọ ga-evu ụzọ release Maazị Nnamdi Kanu na maka Maazị Nnamdi Kanu mere o ji nwee start home. And abịa na on a situation si dị na this east, confusion do onwezi ihe na-eme na this Igbo land, trouble, confusion do. Many people after azụ afịa Monday other years back, I furu ihe mere some of them, ma ndị ọgbọwụrụ agbọwụ, ma ndị ọkpọrọ moto fọkụ, ma ndị many things. So if you ihe niile a na-eme no, secondary mba after azụ afịa Monday, get the problem, get the cause of this thing. Akwa maka Maazị Nnamdi Kanu to release Maazị Nnamdi Kanu ka ndị mmadụ na-azụ afịa on Monday. Now, kedu ihe ji unu the 5 state Igbo governor unu determine so no federal government release this man because this man only matter I want on east and afu the pen unu wana Abuja ha na Abuja na Lagos ha mara ihe na-eme n'Igbo land. The governors bundu ma the pen of sit at home every Monday. So the best thing unu ga-eme bụ unu ịcha ndị federal government ọkụ ka ha release Maazị Nnamdi Kanu. Unu cha ha ọkụ determine Nnamdi Kanu ga-apụta. Ọ bụ na Ojukwu ka nọ ndụ today, I'm telling you the truth, Maazị Nnamdi Kanu ejigapụta since. So Governor Soludo, the best thing he ga-eme bụ don't mean shie na ọnwụ na Maazị Nnamdi Kanu ga-apụta ebe ahụ. Unu dị serious, he will come out. Ọ pụta ha anụ every Monday onye ọ na-aga apụta azụ afịa. Because confusion the issue of this thing now. It's no matter pụta asụwa. Ị mara ihe nwere ike ime mmadụ. So Governor Soludo, biko ịma implication do is no matter pụta asụwa Monday. I'm not against ịzụ afịa on Monday. Mana jụọ onwe gị ajụjụ ndị pụta bụrụ before kedu ife melenụ. Ọ bụ ihe ị ga-ajụ, ị ga-abịa nye bi mmadụ nnu hala mmiri so onye ahụ. Ịma the implication do na ya. Some people lost their life. Some go for their machine, their motor, oko, some go where merlalo. Now get the cause of this sit at home, maka Maazị Nnamdi Kanu. Through ayano best so no cool man wanna get reason ya koputa ba hono. Oputa everything I do calm. Everything I do been calm. Confusion do na this Igbo land. I am alande bonde. Confusion do. So see no gbanu mbọ ka Nnamdi Kanu pụta ka anyị mara ihe na-eme na Igbo a. Ọ bụrụ eso ndị mmadụ pụta sụọ Monday ha pụta bịa zụwa afịa. Ke maka ndị o gburu before, ke maka ndị o mebiri their property before. Unu bụ ndị gọọmenti una compensate ndị ahụ. Una na-asụkwa ndị mmadụ pụta sụọ again. Mụọ na onwe m wee ebube chọọ ka ndị mmadụ dị na-azụ afịa on Monday. I like it. I like ihe na-eme n'Igbo land. Dịka m kwuru na mbụ na ndị federal gọọmenti Abuja ndị ugwu ha mara ihe na-eme na this east concerning Maazị Nnamdi Kanu. Ha ma mana fa gbasịrị nkịtị anyị nwere na this east na afụ the pen